Hello! Hello! Together. It's a matching game. Hello, good to see you, man. You look nah. Nah. Well, meanwhile, ladies and gentlemen, this is Adaora Uko. Oh yeah, Uko. My personal person. And Biko, how you doing, man? How you doing? I'm fine. Good to have you here, man. Good to have you. Good to see you. Same here. Same here. We go this night. Too many talk. Too many talk. Hey. Not to go over. You must have a good Friday. You never be a good Friday. But it's a good Friday. We gotta remain good people. At least for some time. Mm-hmm. At least just for today. Tomorrow we can go ahead. Eh? I don't know. No, nice to have you. Mm-hmm. Oh yeah, side Becky. Nimo, Nimo, Anambra State. Anambra. And then my Sunday too. Ndị Abia na-azị ya, ndị Calabar na-azị ya. So yeah, Uko. Oh, Igbo onye Nimo. Onye Nimo. Oh, good, good. Mụ bụ onye Ogidi. Ogidi just. Ogidi, Ogidi Nwafọ Ogidi. Ana m ejete Nwafọ Ogidi ọfụma. Ịma ka isi eme ya nụ steady. Ịma na anyị na Ogbunike na-emekọ Nwafọ. Anyị na Ogbunike. Yeah. You know it, you know it. So why film? Why film? Why did you choose your film? Why film? Uh-huh. Film found me. I plan on him. Yes, film found me. Yeah. I plan on him. Oh, okay. I wanted to feel MM law, everything. But a film found me. Okay, you're a lawyer now. Yes, when I find you. Mm-hmm. But I'm not practicing. Oh no. Okay, but so I just the only one of my neck at the British serpent. Can't make so you might the film. Yeah. Money out on the same na Lagos. So on I got any man I didn't kill you. But see sister because my okay. You see how I said film found me. It's not nipple off. No, but Obu man that happened. Don't dare me. You just you want to just get it off. Feed your eye. Maybe I will campaign. Nipple off. Nipple off. Hey. Eh? Oh, boy, I can't do now. What's going on? No, it's good. It's all good out here. Okay, you want to see more? Yeah. Okay, so is that okay? Man, okay, meanwhile, and I like you the manual. And I like to get people's manual. Because how do you like it? What was your kind of guy? You know. Strong man in and out. Strong in and out. Strong. Okay, strong. Okay. Strong in and out. Strong. Akwala gadine. I wanna help fiction. Okay. Okay. Akwala sideways akwala. Well, I want to help fix, you know, the friction. Okay. And the movement of the nice and easy. Okay, the nice and easy. Nice and easy. Yeah. Oh, okay. So you okay? You know, like ease. Okay, you like it nice and easy. But as the spirit leads, so I don't wear manual. Okay, one manual, Tata. I wear a manual now. As the spirit leads. Okay, but okay, but plan again. You mean yeah? But him and Abena, n'ihe niile emere. At least abịa na the whole night. Alachara alacha, aṅụrụ aṅụ, apịrị apị, afịọrọ afịọ. Kedu ebe nke ọ nọ wee dị oke ịmago? Oh, ịmalụ how to switch. Ịma na a na-communicate kwara ihe a. Na ịchọkwa ime, ịma na o nwere two ways. Ịmagolu enwe you know, out of passion. Oh, yes. And then o nwere ike, yeah, and ọ bụrụ ihe niile bụ out of passion. Enwe ndị a na-akpọ friends with benefits. Oh yeah, oh yeah, oh yeah. Just hapụ ọfa alafụ. Ịmago? Ndị mmadụ benefit. Ndị mmadụ. O si unu unu nwere ike self. O nwere anything attached, only that. Anyị ma na ụdị otu a na-adị expressive, a na-apụ ala na ụdị otu a. So, if you get so expression, you know. Expression and work of art. I hope na ndị otu ga-anabatigo. Because first of all, I hope ha na-anụ ka isi ala ya. Ọ ga-adịbakwa ha ka, you know. Okay. Onwe onye na-asị wagashi we like doggy style. Ha. Onye ọ my God. Ada. Doggy. Can you talk on oh style now, style this thing. But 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 I want one man like that except no they are touching the right places. Oh, okay. Are you the right place? I mean, the right place. Oh yeah, oh yeah. But are you the kind of person? Are you a good director? You must say, okay, go left, okay, go right. Okay. Oh, without talking. Chemistry. Unu ga direct each other without talking. Oh, it's all the body movement. You might move on down. Guy, what's up? Move, baby. Ah, yeah, nice. Come on, man. Oh yeah. Where we Today is Good Friday. It's Good Friday. No. The movement. The movement in the yeah, in the act. I need to see. How can I communicate? You know, follow the spirit. You know, it's okay. But side, obo side, the side that. Yeah, So you cannot. I think the main thing is married connected to marriage. But Oh, eh? Eh? Because this is Adaora Uko, eh? Yeah. Achọrọ m nhapụ ndị oke mkpi n'ebe a. They like breast too much. I'm sorry. Like fine breast. Achekwa m not the other side. Achekwa m not when we breast. Mgbe. Oh, yeah. It has never been a time breast has never been in top list. Can I go? I or drop at all. Okay, can you go to this one? Can you go to this one? Can you go to this one? I didn't change it now. I just got some Adaora. Yeah. Get a married date here for 2 years. Yeah. Yeah. What is the sex scale gonna be like? Ọ ga-anọ upwards? Ọ ga na-aga like this? Ka ọ ga na-agbada agbada from the beginning? The beginning, ọ na-aga with that kind of climax. Okay, ọ na-agbago. Ọkwa that na, ọ na-agbago, ọkwa that na, no, you guys feel for each other, you guys are in love, everything is okay, ọ na-agbago. Ọ gwa ọha. Ọ gbadawa. Ọ na-eme ka monopoly of market ka ọ gịnị ka a na-akpọ inflation. Oh yeah. Okay, ọ gbadawa. So in a space of 2 years, is he gonna be on high or low? It depends. It depends. A lot of factors we can keep it together. A lot of factors might have let it go. You might go, right? Yeah. As far as I'm concerned, you need 2 years to actually know if they fool the man. Like it's just a year, or you know, a connection. That's all you need. Confirm. Onye ga-abịa meet here like this. Mgbe unu bido iji nwayọ nwayọ na-amụtacha the person adventure na-abụ onwe ndị nke ha na-adị like that actually. Onwe ndị nke ha na-abụ ebido on a high scale. Yes. Well, and ọnụ katakwa ọgbatuo. Otu a ka ọ ga-esi na-agazi. Nnebuke akwa aka ji. I was in the market now. Oh, good. Okay. Okay. Mm-hmm. Yes, now. Please. Oh, you can't go on no more. Ka njidebe fa ka mkpopusi fa ka ana m ekpopu fa ka ife. Na nna atụlụ okwu atụlụ. N'anya. Ịgbakwa ndị oke ekpe nkịtị ịgwara fa agwa achọrọ ịma. Na afụrụ ezigbo mmadụ bụ na afụrụ ezigbo mmadụ. Deko, kwe, deko, nice question. Okay, nwere onye ọzọ nwere ajụjụ ọ ga-ajụ. Ka m gwa gị eziokwu. Apụ market. Market emechigwo. Market agbagwo ọkụ. Mụ na onwe m arịtaya kwugo m. Arịtaya go m. Yes, I'm a retired. Mana the truth is, before now, no nwere ihe nna mbebebe. I've done MS everything. Okay, that's it. Even up there now, so there's nothing to do. Speaking of that, onye ọbụla nọ n'ụwa nwoke ma nwanyị nwere the tendency to cheat. Yeah, everybody nwere the tendency to cheat. Don't wait here suppress here. So I've been in serious relationship or the ability to know that now you have something to fight for. You want that? Okay. Because in my love, video, then you know at a point or the quack or that. So as long as there was something for you to keep up, then we're gonna fight. And you know that now, you can get advances from everywhere, both man and woman. So at the end of the day. So can you not suppress for women sometimes? If you're not suppress, all the relationship you were with the man, I not suppress here. Okay, the relationship you were with the man, how good it is. Mm-hmm. More than who like the married. Oh yeah. Like the day I don't want to go off the market. Yes. Ịma na ihe njikwu ya bụ na ịma na ihe njikwu ya bụ na ịmago otu ị nọ na enwe fantasy. So nwa onye ọbụla nọ n'ụwa nwere onye ọ na enwe m ihe ọzọ ọbụla onye ọ na-afụ na TV. Ịghọtago? So emegode m ihe ọzọ na onye ahụ bịara si ya hi. You know, I kind of like, you know, want to get to know you. Ọ bụrụkwa na onye nwa na-eje that this time around onye a na-abịakwutezi ya abịakwute. Ọ ga-achọkwa arụ because ndị mmadụ etiwego true. Hey. But on a more serious note, it was fun having you this night. Oh, we love you so much, all right?